Obuwa, the son of the soil. Ezigbo nwafọ Obuka. Ọmụ bụ SMT Music n'Obuka niile. Mmụọ na-eri egwu. Ise. Chairman sir. Egwu. Onye mi na-ejeje n'ụkwụ obodo Igbo onye si na gbogbo ịbịaba n'ite William ememụmụlụ sikidoko bịabana batasa nụnụ ojebejene onye mmanụ n'iduso ọlụ lebuko ọ na-eje eje ọ na-azọ ọzọ ọ na-aga onye mi na-eje eje n'ụwa obodo Oyibo onye si na gbogbo ịbịaza dịkwala anyị jebe jebe biko lotekwa anyị nọ na-ejeghị ịnọta dịkwala William Emeka Nwamoro si gị n'ubulegbu gị bịa onye nwelu gị nwere ife ọganilu okwu ka na ọgadịle m mma a na-eje eje na nsọ ọ na-aga ọ na-eje ọ na-asọ ọ na-aga ọ na-eje eje ọ na-agba ọ na-asọ ọ na-eje ọ na-asọ ọ na-aga osilegbulegbu n'ọbịa yes sir Ogunlola Ọchịlị Ebu chairman Ayaka Igbo niile High Chief Ayaka n'Obuka Odogwa Broka ine mụmata Ayaka mmiri jụrụ oyi n'elu ụkpọ. Mmiri jụrụ oyi n'elu ụkpọ n'Obuka niile Adesi onye nwere Igbo gbogọnụ onye si ka ọbụla ya daalụ onye si ka ọbụla ya ọ ga-eme gịnị yes sir yes sir ego ụkwa haba ọnọdụ Igbo dịrị egbe mmanụ ije anyị na nke Honorable Chief onye bi na-eje eje n'obodo Igbo onye si na mgbogo ịnata n'ebe mana ijebe ejebenu biko lotekwanụ anyị nọ na-ejeghị ịnata dịbala nwambọsị kwa mbọsị ka esepti n'ojejeno batatia n'ụlọ ojebe ejebe Manchester ọ na-akpa agba ọ na-asọrọ Emeka nwanne m dị sọnụ nkeke dị jiri igwe nọ sọnụ Emeka ndị dị n'ụmanụ
ọganilu okwu ka n'ọdị n'ụsanụ emume mele gbogbonu ka anyị ji na chetazụ ka mebe nnukwu n'ụwa m ogbu ka n'ogweli ife dị mma ka nnukwu ogbu ka n'ọdị ụsanụ ka mole kedu zunu na ise ndị ise nunu onye mmadụ igbo nsọ ise n'ise nunu onye mabuka tinu ọnụ mekene yi sokoto nwanne m nu ọnụ m nne gadịnụ William Emeka nwambolo si gị n'obi utebenụ wulegwu m utebenụ otilinu nọrọ mọnụ ọ na-eje eje ọ na-asọ ọ na-aga ọ na-eje eje ọ na-asọ ọ na-azọ ọ na-eje eje ọ na-asọ ọ na-azọ ọ na-eje eje ọ na-asọ ọ na-aga ọ na-eje eje ọ na-asọ ọ na-aga ọ na-eje eje ọ na-asọ ọ na-abịa Rosy na-egwuregwu bịa